Good morning, everybody. And welcome to our morning service. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. The grace of our Lord Jesus Christ, the love of God, and the fellowship of the Holy Spirit be with you all. Ndị mama, ndị nna, Gabo Sunday Kito Nambo, Rogade Uri Memen, Neko Kasiwe, Aguya. Na Ayima, now for a week, Abalani, go to Esue, or Dinga, or the Apostle. John Asina, the Elumato Gate, and Sumea. Tata, Uncle Fihana, Kana, Okwa, and taken and wine. Mana ihe na Israel ta ilekwazi idugo nkwadebe kedu ka isi akwadobe n'oge nkwado ide isi nke isi na masị maka ihe ya maka amara ya gracia iji wee kwenye wee sime ya maka o nwere ike na-akpọ anyị eji isi ya ka anyị wee ghọta mgbe ọ na-akpọ anyị na Samuel na wiki gara aga kpọrọ Samuel mata be nchu oje konye na asia na usia oke por nos ko mo por ke usia na we mo di dogi na ke o we ku sire ku sire ke na ko ta ko chine ke ta ko dia ni mo mai I hota mo chine ke por ani maka na kai si ni maka ke se me ai ai mo ka ya ga ro ta ko kai ke ni yo ya ma chi mata ko pa ni ji si ko na ụmụnna ka anyị gbado ụwa anyị nke ọma maka mkpeme nke Eucharistia site n'ikwute njọ anyị ekwupụta ngwa Chineke jide niile
ike niile dị ndụ ebighị ebi, biko anyị na-arịọ gị na-erisi omume anyị n'ụzọ ga na-amasị gị, ka anyị jupụta n'ezigbo ọrụ n'aha nke nwa gị ịhụnanya site na ịhụnanya Jesu Kristi nwa gị onye gị na gị na-achị na ịdịkọta otu nke mmụọ nsọ otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Bilie gaa nnukwu obodo ahụ bụ Ninive, zie ha ozi m ga-esi gị. Jona wee kwado gawa Ninive dịka onye nwanyị si gwa ya. Ninive bụ nnukwu obodo buru oke ibu, ọ na-ewe abalị 3 ịgafe ya. Jona bidoro njem o ji agafe nnukwu obodo ahụ. Ọ gaala ije otu ụbọchị na-ekwu sị, sọ 10 ụbọchị ka ọ fọrọ tupu ala Ninive n'iyi. Ndị Ninive wee kwere na Chineke. Ha kara onye ọbụla ebu ọnụ, bịakwa yiri uwe mkpe, ma onye ukwu ma onye nta. Mgbe Chineke hụrụ ihe ha mere n'ịtụgharị n'ụzọ ọjọọ ha, ihe ahụ ọ bara mba ọ ga-eme wee wute ya n'obi ukwu. O meghịkwa ihe ahụ. Okwu nke osebụrụ ụwa abụ ọma na azịza ya. Ife anyị ga-aza bụ, biko onye nwe anyị kụziere m ụzọ gị. Zara ya. Kụziere m okporo ụzọ gị, kụzikwara m n'eziokwu gị, kụzikwara m n'ihi na ị bụ Chineke na onye nzọpụta m. Onye nwe anyị, cheta na nnukwu obi ebere na obiọma gị bidoro na mbụ. Onye nwe anyị were obiọma gị cheta n'ihi ịdị mma nke gị. Biko kụziere m ụzọ gị, biko onye nwe anyị, biko onye nwe anyị, kụziere m ụzọ gị. Onye nwe anyị dị mma, bịakwa kwụba aka ya ọtọ. Otu a ka ọ ga-esi na-egosi njọ ụzọ. Ọ na-edute ndị umeala n'ezi omume, bịakwa kụziere ha ụzọ ya. Azịza. Biko kụziere anyị ụzọ gị, biko onye nwe anyị, biko onye nwe anyị, kụziere m ụzọ gị. Biko onye nwe anyị, biko onye nwe anyị, kụziere m ụzọ gị. Ihe ọgụgụ wetara n'akwụkwọ ozi mbụ Pọl degara ndị Kọrint. Ụmụnna m, isiokwu m bụ nke a:
oge fọdụrụ anyị dị mkpụmkpụ. Bido ugbu a gawa, ndị ji nwanyị ha biri ka ndị na-alụghị nwunye. Ndị na-aṅụrị ọṅụ ha nọdụ ka ha ṅụrị gị. Ndị na-azụ ahịa ha biri dị ka ọ bụghị ha nwe ihe ha zụtara. Ndị na-agbaso akụ na ụba na ihe ụtọ nke ụwa nka ha gafela oke n'ihe ha ji ihe nke ụwa eme. N'ihi na ọdịdị ụwa nke anyị nọ n'ime ya ga ha agafere. Okwu nke Osebruwa. Alleluia, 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 alleluia. Alleluia. Alaeze Chineke dịkwa nso. Chegharịanụ, kwerenụ na ozi ọma. Alleluia. Alleluia, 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 alleluia. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'Oziọma dị nsọ nke Mak dere. Dịrị gị ndị nwenụ anyị. Ma mgbe e tinyesịrị Jọn n'ụlọ mkpọrọ, Jesu bịara na Galili na-ekwusa ozi ọma Chineke, sị, oge ezuole, ọchịchị Chineke dịkwa nso. Chegharịanụ, kwerenụ n'ozi ọma. Ma mgbe ọ na-aga n'ụzọ osimiri Galili, ọ hụrụ ndị na-akụ azụ abụọ, Simon na Andrew nwanne ya, ka ha na-awụnye ụgbụ ha n'ime mmiri. Jesu wee sị ha, bịanụ sowenụ ụzọ m, ma m ga-eme unu bụrụ ndị na-akụta ndị mmadụ dị ka azụ. Ngwa ngwa ha wee tụpụ ihe niile ha ji egbu azụ n'azụ ha, were sowe ya. Mgbe ọ gatụkwuru n'ihu, ọ hụrụ ụmụnne abụọ ọzọ, James na John, ụmụ Zabedi, ka ha nọ n'ụgbọ na-edozi ihe ha ji egbu azụ. Ngwa ngwa o were kpọọ ha, ha were hapụ nna ha Zabedi n'ụgbọ na ndị ọrụ egwuregwu were sowe ya.
Jesu na ndị na-eso ụzọ ya wee rịago n'obodo Kapanọm n'ụbọchị izu ike. Jesu banyere n'ụlọ nzukọ ha na-ezi ihe ụzọ o si akụziri ha nkụzi, wee tụ mmadụ niile n'anya n'ihi na ọ na-akụzi nkụzi dị iche nwere ike, ọ bụghị dịka ndị ode akwụkwọ ha. Ozi ọma ka o si n'ụwa. Otito dịrị Jesu. Ana m na-ata mmemme jiri onye ọ na-ahụ nsọ amaghị ka m ga-esi ekwu, amaghị ka m ga-esi mana gosi na wee dị taa mara ihe ahụ ejiweta ịgwa eziokwu maka oge m na-eche gịnị ka m ga-ekwu, gịnị ka m ga-agwa, gịnị ka m ga-asị m mụtara n'onwe m. Mana kosi na wee dị anyị wee chọpụta na taa m na-eme mmemme maka nwa anyị bụ nna anyị ukwu Kwaji Cyprian Bonifance, Blessed Cyprian Bonifance. For me, to be honest, after I have not been paying much attention, but when your pastor led me to remember, think about it. And since then, I have been going through and thinking about it, and it's really, really fascinating. Ihe na-ahụ aka bụ ihe anyị nwa bụ ndị ụkọchukwu. Nke mbụ, ọ bụkwa nsụsụ anyị ma na onwe anyị bụ ụkọchukwu, mana unu na onwe unu bụ ihe anyị na-agabiga na vokeshọn anyị, na ọrụ anyị bụ ihe anyị pụtara na n'ikpe na ndị Ninive. Ugbu a ka oge mechara kampen ghọtasịa, okay, no wonder Jonah jiri ebe ọsọ so na achọghị ịga. Jonah si achọghị ịga. M chetasịa. Without any offense to anybody, please don't misunderstand me. I'm only saying how I understood the briefly. I'm just talking to sharing what I understood, what I reflected, what I appreciated, not preaching. After the Nigerian citizen, it's like he's onye Igbo Yaga onye Father and Bishop no Hausa. Ejere wore ejere chiefa. But it was a terrible feeling. Okay, it was a terrible feeling. It's not good Hausa. Maka na cheta ihe many of you, or especially the youngsters, am I giving junior? But they're not profitable about it. It's very hard. Because Kenya Jigaga aga Ninive. Maka ndị Ninive so na ndị a na-akpọ Northern Assyria anya na-akpọ na Bible. Gaga mebie obodo ha na Israel, Northern Israel, destroy Israel. So oge asị abịa ji ebugara ha ozi ọma ka ha chegharịa because a na-eche Jonathan Chineke ga-ewere ihe ọjọọ nọ n'ala ha wee mebie obodo ha. Mgbe Chineke si ya jee gwa ha instead ka ha chegharịa in 40 days. Ọ na ha chegharịa mebie. Yes, what can I say here? I want me when you got in and watch yes, as you know, you got it. Yes, so Kapak or Balaka. As the moon, blue yellow plan on the beach, warrior. If we indicate things, I want to take it around. Children was in chance. But the most enough is to go to do what God asked us to do. So read that book, it's a small book in the Bible. I'm very happy.
So, for me, it was a wake-up call. A wake-up call. And it is very hard to understand what we have gone through. We have first Cyprian, I didn't go to Cyprian. I don't know, it's very hard to understand why. Or just we wait 40 days. Immediately, Mary, I have your Johanna, because when you hear God regretted, God doesn't regret. God is not a human being. Oh, you need that one. No, it's true. He's not a human being. That kind of human emotion. He doesn't exist that. We must be clear about it. And we have many places in the Bible where God changed his mind for various reasons. Genesis 5, must be the greatest creating man. Genesis 11. God regretted for giving him and what is your language? So there are many places of that. God does not regret. But God showed his mercy on one of the things about it is they understood in 40 days as soon as they got the message. It takes 3 days to cover the whole of Nineveh. So they're telling you how big the place was. But also to tell you as soon as the message went around the city, all changed their mind. They repented. The king has said, what does it mean? God calling them to salvation. On the condition, on one condition, that they repented and be converted. They repented and be converted. 40 days, the nation will be destroyed. And they recognize the urgency. The urgency is important. God has called them, but they have to understand the urgency. And the person being sent to Jonah has to also understand the urgency. Go back to Ezekiel chapter 18 verse 21. Onye ọjọọ na-eme ihe ọjọọ chezọ ihe ọjọọ ya ga-eme ka ọ ga-ebido ọ ga-agbaghara ya ndị okwenye. Mana onye na-eme ihe ọma hapụ ihe ọ na-eme ihe ọjọọ ọ ga-elere dị gịnị ahụ and ọbara ya ga-anọ n'isi. What I'm trying to tell you is that being a Christian and being called to where we are means it's on the condition you repent and change your life. Condition that you repent and be converted. And we case the Billy Graham was going for somewhere, for some water. Nigeria, naturally, the case at the post office, turn right, the first red light, turn left. The second signpost, turn right. And turn right again. And you turn left and you see the post office there. They say, thank you very much, my son, for telling me this. If you come around in the city, hot there, you see me telling people the way to go to heaven. The boy turned around and said, you show people how to go to heaven? He said, yes. And you don't know how to go to the post office. You don't know how to go to the post office, and you are going to show people how to go to heaven. I'm sorry, I will not be there. So, because for me, here today, check out the second reading. Paul said, why? Because the time for the urgency of the company. Then, on our Ganos or Simon and Andrew. The last Sunday, I got a case in John did them. Oh, Andrew got called Simon, see, and I who was there. How boy I had it. That was the case. This is Mark, presenting Mark is action packed. But when the time for 20 side stories, it goes straight to the core. How happy had him, Gawa? So many.
ọ bụ na ha like ihe ha na-eme azụ ha na-aka ma ụgbọ ha ma ihe niile mba ha hụrụ ihe ka obi eme gịnị rọba ha wee some ozugbo ya pụkwa na-aga ha wee hụ James na John ebe ha na nna ha nọ n'ụgbọ mmiri na ndị ha ya na-arụ ha ọrụ na-emezi ya kpọọ ha ụmụaka abụọ ha hapụ nna ha ebe ahụ ihe onye bụ James na John who are they? Ụmụ Zebedi. How old are they, do you think? Like Peter or Andrew? Who are they? How of what age? They are not adults. They are teenagers. They were teenagers. Because those are my Hindi Jew. Therefore, they have to be with their father to teach them how to fish. They have to be with their father. They were teenagers. Don't think that vocation Monday father, Monday sister would never win. You think they didn't love their father or their mother or their thing? God said that's okay. But the important thing is that you must live. Go back to Mark 8, 34 and so on and so forth. If you want to be my disciple, you must forget your father and your mother and the rest of them. Take up their cross and follow me every day. The call is universal. The call is urgent call. You have to understand it. But I want to come back to my main point. I'm going to finish this short. Honestly, for me, after going through the whole thing, I said, wow, I remember very well. I never had a chance. I know I have read it a little bit, but not so much as I started reflecting on if I were to have the opportunity, the whole week would have been a week of celebration for us. Because we need people to come here and share with us their experience of their journey. Sister, father, bishop. We need to get them to come and tell us what have been the experience and what have they done so far to change the whole thing. What is happening? I blessed Simon, for me, he is our first saint, the first star. The first person to the church bearer to show us that he went through nails, constant business to be a priest. Because I may go discrimination, I may go racism. Simon saw it, the terrible situation where they killed him. For me, for them saying they could have used it, but I don't want to use the word. It's like they killed him with racism and with the operation of living with your child, unless you have never had that experience. I remember when I was in Zimbabwe. When you're telling me this, don't end this window for I like go for because you have it's not a joke. We have even living here. I mean, it is terrible. I have both in England and both missionary work and training everywhere. I had that experience. But only God knows the experience we are going through. That is why when I come home or when I see people, I go to my father, my bishop, it's just very disturbing. It's very disturbing to know we really don't understand what it is. We have never learned a lesson. The only don't put me, I speak what I have. And so have mercy on me. That might be maybe different from it. But we have not been able, honestly enough, to share our experience by living with these people who have different God. The secret, stand it, or whom all father, and they wouldn't be father, all not because of his father, and the American. So, we do that, Okoye son, Moses for a cool and that that man suffered what we call terrible racism, which has not stopped.
But it has assumed a new dimension that people are not powerful. And the past year, come here when you will. I just say, make sure you go. If you do go down on the wall, and go down and follow us again. You back on Siena, and because I don't know the past of your assistant. It's in my hand. And then I nobody. It's just so terrible. It's total disorganization of understanding the call in which we are responding and the life we live. As Igbo Christians, we have not been able to tell the truth of what it means to be an Igbo Christian. Simon is different about and the Yamaha has okay because of talking here. Mamma can look at the West Yamaka Gabidos Yamonas in Nigeria. I see a guy because you know how would take him. But it's a way to get rid of him in the other place. Just as they do with us. So if you celebrate today, I want us all of us to think about what we have gone through to get there. Okay, oh yeah, we went to school, we went to the classical field of I know that we are like him now, like him now, like him, the guys that all with you. But oh no, oh yeah, when you go here this today, you must find today because this reading should have ended today, or this today would have ended with a 1 week celebration where we have a place everybody who has lived the right or lived the life outside Igbo land to come and share with us what have been done. Everyone has his own story or her own story to tell about what even the place of work, how much you are seeing, but never had. How much your promotion went around, and so on and so forth. It is still the same suffering we are going through every day. Young people, you may not understand it. It doesn't matter. You may think, you might dress like them, you might think like them. It's very hard. Thank God how you dress in there. Because your dress, the devil not inside this dress. It's true. We are all putting on dress and we like, of course I like to be dressed. But actually, nobody knows the devil inside this dress. And nobody cares. You're talking about how smart are they because of this. But the young people, we have to understand. We have not reached the side, we haven't reached any level to understand where are we in our Christian journey as Igbos or as Nigerians. Because it is still the problem we have that by body. Or the father, man, also man, Igbo, man, because nobody seems to understand that. It's just something I don't understand. But when you see Jonathan, what he went through, it's just everything you know about it. It's a reminder for me of what I went through. I'm still going through. Makana. The guys say, "We want to make onye maka afọ Nigeria." The only thing that I know, and I want to live it that way, but I can't go in. It's not this time. It's not enough to talk about. It's not enough to teach about. What secret and meant to us. But one of the things you have to understand about secret, he taught us the way of perseverance, the courage to respond to this call. In that way he responded, which we are being challenged, each and every one of us. Because I'm a priest, but I begin to see, really, I have started, but I don't know how to respond. I don't even have the repentance, the conversion. It's important. But we are still have to evolve what we call authentic Igbo Christian. We are yet to evolve authentic Igbo Christian. Men all this so thank God because you didn't know why I didn't want if you decide to follow Jesus today, decide to follow. I have decided to follow Jesus. No turning back, no turning back. Yes, it's a decision. Make that decision. You know, and of course, Jibril said, "This world is not my home. I'm just a part."
The angel come in this world. So we are none of us here is assured of hope. Therefore, to end it up, my dear people, please, the feast we are celebrating today, we need to go deeper. We need to go and then what can we then do? Are not saying in our own time. What has we will advance purpose in that journey to be a saint. And why we should pray, every one of us. Everybody is invited to repentance or confess. And we need to still evolve to take Igbo Christian life. El pueblo tu Chineke.
make personal connection with secret when advancing in his journey of faith. And also make personal connection with evangelization in Igbo land, because the Bible churches, there are a lot of things happening that you don't know who is who in Igbo land. And whatever happens, we still represent that light we got from God. The call is still active. Let us pray for ourselves, for the people of God. Pray that we may join secret in advance in his journey of faith to understand and appreciate our call and to pray for our homeland and our brothers and sisters. Because Jesus said, come and fish with me. Who is going to take the same step? It's ourselves. Who are we? Let us now bring our petitions and those of the whole world to him. We are confident in our God and he hears us. Songi o Chineke nna bụ onye nwere. Songi o Chineke nna bụ onye inye aka. Nwere songi o Chineke nna bụ onye inye aka. Maka ndị niile kwere na Kristi, ka ha site na nkwalite nke sitere n'okwu Chineke gbalịsie ike ime udo na ọṅụ n'ime ozi ọma, anyị arịọ gị dị nwere. Gị o Chineke nna bụ onye nwere. Gị o Chineke nna bụ onye inye aka. Maka ndị ndu na ndị ọchịchị nke ụwa niile, ka ha were obi ebere na amamihe eme ihe, na-akwalite ọdịmma nke ndị ogbenye n'ụwa, anyị arịọ gị dị. Gị bụ onye nwere. Gị bụ onye inye aka. Gị bụ onye nwere n'ụwa ga-azọpụta anyị. Gị o Chineke nna onye nwere. Gị o Chineke nna onye inye aka. Maka ụmụaka ndị ebu n'afọ, maka ndị ọrịa na-anwụ anwụ, yara ndị niile amara ikpe ọnwụ, ka Chineke site n'ebere ma site n'arịrịọ nke nwanne anyị bụ onye dị nsọ Cyprian Iwenetansi weta ike ịdị ndụ zuru oke, anyị arịọ gị dị nwere. Gị bụ onye anyị nwere. Gị bụ onye inye aka. Mere onye ebere Chukwu ga-azọpụta anyị. Gị o Chineke nna onye inyere. Gị o Chineke nna onye inye aka. Maka ụmụ ogbenye na ndị nọ na mkpa dị iche iche, ka ha na-enweta aka ịhụnanya nke Chineke na ndụ ha site n'ịhụnanya nke ndị otu Chineke na-egosi ha, anyị arịọ gị dị nwere. Gị bụ onye inye aka anyị nwere. Gị bụ onye anyị nwere Chimo. Gị bụ eze m biko ga-azọpụta anyị. Gị onye inye aka. Thank you Lord. Onye anyị nwere. Papa bụ onye nwere. Maka ndị otu ọgbakọ bụ St. Eugene, ka anyị na-echeta ibe anyị n'ekpere ụbọchị niile ma weta ịhụnanya Chineke nye ndị ọrịa, yara ndị niile na-enweghị ike isi n'ụlọ pụta, anyị arịọ gị dị nwere. Gị bụ onye inye aka anyị nwere. Gị bụ ọchanyọ. Gị
sọ Chineke m bụ onye anyị nwere sọ gị o Chineke nna bụ onye inye aka sọ gị o Chineke nna bụ onye anyị nwere. Maka ndị nwụrụ anwụ, ọ kachasị ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, yara mkpụrụ obi niile n'ọpọgachi, ka Chineke mere ha ebere ma nabata ha n'alaeze eluigwe. Mere anyị ebere biko nabata ha, mere ha ebere biko nabata ha, sọ gị o Chineke nna bụ onye inye aka sọ gị o Chineke nna bụ onye anyị nwere. Ka anyị nyochaa na akọnuche anyị ugbu a ka anyị metụọ Chineke kpere onwe anyị na onwe anyị ekpere ime mmụọ. Ka anyị na-eme nke a ka anyị na-ekelekwa Chineke maka onyinye nke o nyere anyị bụ n'ụdị sikret bụ na atasị, maka ọ nnukwu onyinye pụrụ iche o nyere anyị n'ala Igbo, onyinye iji wee nyochaa agụ onwe anyị wee mee ka ọdịnama nke anyị na Chineke dịkwa mma n'ime anọba anyị mma. Ka anyị rịọ maka amara iji bụrụ ndị nkụzi okpukpe si, ka anyị kwenye n'onwe anyị na mgbanwe dị mkpa na oge ruo mgbe anyị ga-agbanwe ka anyị wee siri bụrụ ndị nke mere Chineke ụzọ n'iche. Nna jikere na-ebe anyị ekele maka onye nyere anyị sikret bụ na atasị, o wee bụrụ onye nke na-egosi anyị ụzọ na ndidi na o nwere na afọ ihe ọta ka o nwegasịrị ka ọ na-aga ije nke ofufe mmụọ maka ọ hapụ ihe niile dịka Simon na Andrew na James na John tụrụ hapụ anyị na-esonye. Biko gozie anyị na onwe anyị gbakọrọ ebe ma na-echeta mmemme nke a nwa tụkwezie wee hapụ ihe niile wee maa na ọkụ abụ mbido na njedebe nke niile. Ọ ga-aba gbasa ọsọ okpuru a n'ụwa nwa ka anyị enweghị ebere eluigwe site na Kristo.
kedu ihe anyị ga-enye gị Chineke ọma mma mma zuru arụ kedu ihe anyị ga-enyere Chineke odogwu n'agha ọgwa bụ ihe anyị ga-enye gị o Chineke ọma mma mma zuru arụ ihe anyị ga-enyere Chineke odogwu n'agha isi gị ọ bụ onye ga-akọchasị mmeso ọma Chineke naanị abụ ọma ka anyị jiri bịa n'iru gị Chineke abụ otito ka anyị jiri bịa n'iru gị soro m na-eto ya n'ọdị mma soro m tube ya ọ dị mma ndị nke Chineke bịa nụ aga m akọ ịhụnanya Chineke karịsịa soro anyị Chukwu ndị na-ekpekuru ya ọ na-aza ya ndị n'anya n'azụ n'ime nsogbu ọgwa ekpekuru ya ọkwa ọ zara anyị o Chineke ezi Chineke ọma mma mma zuru arụ ezi Chineke abụ otito eji wee kele Chukwu abụ otito anyị ga-eji jaa gị mma o Chineke dị mma ebube gị dị okwu ihe o mere m ihe o mere m ihe ọ na-emere anyị ọnụ anya pụrụ ịkọ ya ọ bụ ndụ nyere anyị arụ ike o nyere anyị ọ bụ tanso nyere anyị ọnụ anya pụrụ ya mere soro m na-eto ya aha soro m ogede ya n'ọdị mma ndị nke Chineke bịa nụ aga m akọ ihe Chukwu mere m ịhụnanya Chineke karịsịa mgbe niile mgbe kuru ya ọ na-aza m ede n'anya na-asọ n'ime nsogbu ọkwa igbe kuru ya ọkwa zara o Chineke onye na-eme mma ọ gara anya ngara nga abụzọ ebe okwu ọ dị mma na-eme mma onye na-eme mma onye dị ka gị ihe ebube meela ihe ebube meela ihe ebube meela kele ya ihe ka anyị kelee ya nwanne m kelee ya nwanne m kelee ya onye gị ndụ kelee ya ọ bụrụ ga ya kelee ya onye bụrụ chi kelee chi ya anyị kelenụ ya anyị kelenụ ya anyị kelenụ ya anyị kelee ya ihe ebube meela ihe ebube meela ihe ebube mekwala ihe ebube meela kele ya ihe nwanne m kele ya nwanne m kele ya anyị kelenụ ya kele ya onye nyere ndụ gbara anụ ya egwu anyị kelenụ chi anyị onye napụtara anyị kele ya nwanne m kele ya anyị kelee ya nwanne m kelee ya nwa Chukwu kelenu ya anyị kelenu ya anyị kelenu ya kele zara ka anyị kelenu chitanse ka anyị kelee ya ka anyị kelenu ya nwanne m kelee ya ihe ebube meela ihe ebube meela ihe ebube mekwala a na-ekwu nkọ na-eme o meela anya ọzọ tinyechara ihe ebube meela nọ na ndụ anyị ihe nwanne m kelee ya ka anyị kelee ya Chukwu kelee ya ndị ọ gọziri kelee
ka anyị kelee ya o anyị kelee ya o ihe ọ gọziwo m Chineke si na ọ gọziwo m ebighị ebi Chineke si na ọ gọziwo m ebi ọ gọziwo anyị onye na-enwe mba si na ọ gọziwo anyị ebighị ebi ọ gọziwo Chineke si na ọ gọziwo ezi chimle ezi chimama ezi chimle ezi chimama ezi chimama ezi chimama ọ gọziri m agọzi o ị ga-asị m efe na ya o ọ bụ gị ga-emere m ihe ọ na-emere m o ị ga-asị m efe onye na-eme mme emeworo anyị ihe anyị na ya ọnụ ya o asị m bụ gị ga-emere m ihe ọ na-emere m o ga-asị m ndị otu dansị kenenu chi unu n'ihe o mere o ị ga-asị m ebe na ya gị ga-emere m ihe ọ na-emere m o ga-asị m onye na-eme mme emeworo ndị Igbo ihe anyị na-ayọ ya o ga-asị m gị ga-emere anyị ihe ọ na-emere m o ga-asị m onye na-enye ndụ emeworo anyị ihe anyị na-ayọ ọnụ ya o si m ebe na ya emere m ihe ọ na-emere m o ga-asị m onye na-enye udo enyewo n'anya udo anyị na-arịọ ọnụ ya ebe na ya emere m ihe ọ na-emere m o asị m onye na-enye udo enyewo n'anya ndụ blessed tansi o asị m ebe na ya mere m ihe ọ na-emere m o n'ebe na ya haleluya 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 amen haleluya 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 amen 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 haleluya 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 amen amen Ọba na ụmụnna m gaja m na na-achụpụ ihe ga-asọ Chukwu na aja ike niile na-alụ nọ onye nwe anyị biko mee ka onyinye ndị a bụrụ ihe ga-amasị gị ịnara nụ meekwa ka aja anyị na-achụ doo anyị nsọ bịa wetara anyị nzọpụta site na Kristi nwe anyị. Onye nwe anyị nọnyere unu.
welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwe na Chukwu anyị ekene. O kwesịrị ezi ebukwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile o na-adị nsọ Chineke jike niile onye dị ụwa tụọ ụwa site na Kristi dị nwe na anyị nọ. Onye jiri ihe ebere o nwere maka mmadụ mmehie mmadụ kwe ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwa ebe ebe site n'ọnwa ọnwụ n'obe bịa site na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ ebe ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-ebupụta ebube n'oge niile n'ugwe na-asị anyị dị nsọ ezie sọgide dị ihe dum nsọ anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ịkwasa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ ọbara onye nwe anyị Jesu Kristi onye bịa tupu edu ihe n'ọnwụ ka o ji aka wee nalụ were aja nye gị ekele na otu onye awa ya nye ụmụazị ya sị naranụ nke a bịa ihe unu niile nke a bụ ahụ ka a ga-eduru ihe maka unu. Otu ọgwa ka o si mee mgbe ha dịchara nri anya si o bụrụ iko mmanya nyekwa gị ekele n'otu ihe ụmụazị ya sị naranụ nke a ṅụọ n'ihe unu niile nke a bụ iko nke ọbara nke ọgbakọ ọhụụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were ụgbọala njọ emenụ nke a na ka anyị kwupụtara ihe omenke okwu anyị na-eme ugbu a. Nna na ncheta nke ọnwụ na mdite n'ọnwụ nke nwa gị anyị emenye ga-acha nke a dị n'iko nke nzọpụta anyị na-ekele gị n'igwe ka anyị dị mmegbu ndị na-efe gị anyị ji umeala arịọ ka anyị bụrụ na-ata ọbara nke nwa gị ọbara nke Kristi bụrụ otu na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gozie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Oze na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko nyere anyị niile ebere ka anyị wee soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta oke
na aṅụrị ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na ike niile, nsọpụrụ n'otuto niile, site n'ụwa tụ ụwa niile. Haleluya. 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 Ụmụnna, ka anyị were ekpere na onye nzọpụta anyị tinyere anyị wee kpọkuo Chukwu na zọpụta anyị na-arịọ gị osepụrụ ụwa na ajọ ihe niile, were ebere dị udo n'oge anyị, site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile, anyị were gbala ha nsogbu niile, were chekwue dị nsọ na-atụ anya maka mbịaghachi gị onye nzọpụta anyị Yesu Kristi. Onye nwe Yesu Kristi, onye gwa ndị apọstọl gị, udo nke m ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwana anya na njọ anyị, kama lekwasị anyị n'okwe nke nzukọ gị. Nye oyi dị otu njikọ n'otu mgbe niile, uche gị siri chọọ ka ịbụ onye dị ndụ n'aha chi ebe. Udo nke osepụ ụwa dịrị unu mgbe niile. Onye ọbụla metụ nwanne ya aka sị ya, ahụrụ m gị n'anya. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ m ezi nwanne m Igbo n'ụwa ọma, ahụrụ m. Ị chọrọ ngọzi, metụ nwanne gị aka sị ya, nwanne m Igbo n'ụwa ọma, ahụrụ m. Onye bịara ụka, metụ ibe gị aka kelee ya, ahụrụ m ezi nwanne m Igbo n'ụwa ọma.
kpọrọ m gị. ọ bụ nwa atụrụ nke Chukwu. Ọ bụ ya onye na-agwọ ya, ọ bụ ya bụ nwa atụrụ Chukwu. Lee nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị akpọrọ dị nwa atụrụ Chineke. Ka ahụ ọbara nke Kristi ọba iwe ruo na ndụ ebe. Hymn number 55. Biko Chukwu eji m obi niile. Oh
number 88. Number 180. 180.
Chineke ji ike niile biko mee ka amara gị nke na-enye ndụ na-edu anyị ka anyị wee ṅụrị ya nye gị oge niile site na Kristi nwere anyị. Anyị nwere obere ọkụ one ma one ma tupu anyị na-aga n'iru mma sị ka anyị kụkere ndị na-akụrụ anyị egwu aka ha na ndị kwaya ka anyị na-akụkwuru ndị kwaya aka ka anyị na-akụrụ ndị bụ ndị na-achịkọta ịhụ ka kwaya si aga. Ana m ele ha anya ha ncha na-alụ ọlụ na-alụ ya ọfụma na-alụkọta ya ọnụ. Ndị ụmụaka na-akụrụ anyị egwu onwe onye na-akụzi ka nke ya karịa kama ha ji nwayọọ na-ege ntị ihe a na-akụ mana nọ na-ada ịkọtakwa n'ọnụ ya ka anyị kụkwara ha aka ọzọ. Oge a na-enye oriri akọwara ya last Sunday. Oge nkwụ n'azụ ebe n'ihi nke a bụkwa another observation. Ihe afụ ndị ya abịa dịka ụkọchukwu si wee kọwara anyị, ọ na-ewepụta aka ya o mechie aka etu a mechie ọnụ ya. Unu na-ere anya unu hụrụ ka aka m dị, ọ bụ ebe a ka a ga-etinye oriri imechikwa ọnụ gị. Ọ bụrụ na iji ọnụ anata eriri iwepụta ile gị ọfụma. Ọ bụrụkwanụ na ọ bụ aka gị iwere aka nri ma ọ bụrụ na ị na-eme aka nri na aka nri gị iji anata iwere aka ekpe tinye wee welụ. Ọ bụrụ na ị na-eme aka ekpe iwere aka nri tinye n'okpuru etinyere gị wee marazie ka ihe esi were mee. Imechie aka gị etu a ma o mechie anya etu a o nyere nsogbu. Imechikwa ọnụ gị onye nsogbu mmụọ ka anyị ghọta ya. Anyị na-ekene ndị tansi, ndị otu tansi bụ ndị nke hụrụ na ihe anyị na-eme taa na ọ gara ọfụma. Anyị na-ekene ha ka ha si were gbaa mbọ were fụ na ihe niile na-ejikọtara ya. Na oge niile abalị ọbụla ha na-ekpe ekpere maka tansi ka nwanne anyị nwoke ka ọ bụrụ n'oge adịghị anya na o zuru ezu ụka emezuo ya ka esi eme o wee bụrụ na aka na na-ezighị azụ onye dị asọ completely. So every night ha na-ekpekwa roziri na-ekpe ekpere maka ya ka anyị na-abanye na prayer line were na-esonye were na-eme ya. Agbasa ụka enwere relics tansi na side altar dị m n'aka nri. Enwere relics tansi agbasa ụka ndị niile chọrọ ikpeli ya ekpere ikpe ekpere iyo ya etu o si wee dogo ịkọtara ihe etu o si wee dogo n'ọta ebe a nụwa n'aka nri m. Ije ebe aha anọ ebe aha ka ịnọ ya nwe obenebe enyere 5 minutes or 2 to 5 minutes. Ndị na-ahụ maka ya si na 3 minutes. Ọ bụghị ụtọ gị nwa ha emechie ebe a. So ọ bụghị na ikwukọtara ka Chineke ji anụ ịmara etu o si wee dogo na side altar ebe a ma agbasa ụka onwe onye ya na-afụkwa. Ọ bụrụ na ị nọtebe aka o metụghị aka n'azụ ịnazie n'ụlọ ikpetọpụ nkefe ọnụ. Agbasakwa ụka anwa ndị tansi na-asị ka anyị ncha lute na họl. Ịbịa ebunye gị buru nri nke gị. Ọ bụrụ na ị na-eri ya ebe aha iribe ebe ahụ iburu ya ana n'ụzọ abụ n'ụzọ atọgbọ na ihe ọbụla ebe ọbụla. Ihe atọgbụ ya ijewe na trash the trash bin tonye ya. N'otu aka anwa kwa ezinụlọ oge oke saa gbasa na ha ya azụkwa anyị nri. So afọ anyị ya agba ịbụa tata ọ ka o si wee mee. Ndị grandma agbasakwa onwe onye chọrọ ịfụ ụnụ. Ndị grandma ka a mara ọkwa nke a agbasa o nwere onye chọrọ ịfụ ha. Oge ọkọlue na obi ọkọlue ha nọ ebe a. Oge na obi ọkọlue
ọ bụ Mama Oge rapụ na Naịjirịa unu afụgodi ya ka ọ kwụ ya ka ọ kwụ ebe anwakwa so anyị malụ ka anyị si eme ka anyị beruere ha kpọọ ha n'ụzọ abụ n'ụzọ ka anyị si eme oge ihe ọbụla metụtara onye otu anyị daalụnụ. Kịtazi ana m akpọlite Uju Ọnwasanya Miracle nọ ebe a. Miracle pụtanụ ka anyị fụgo jekwu ebe mama gị nọ. Uju Ọnwasanya ụnụ malụ George onye otu anyị na-eso anyị na kwaya oge ụfọdụ ọ na-anọzi n'aka ekpe ebe anụnwa. Uju Ọnwasanya na di ya na nwa ha jere ụlọ Krismas mana di ya esorozi wee nata. Di ya George Ọnwasanya rapụ na Naịjirịa. Ọ bụ nwa ha nwaanyị Miracle ọ bụ ya bụ ihe a na nwunye George. Anyị malụ ka anyị si eme oge onye otu anyị rapụ ka anyị na-ejeru ka anyị na-akpọ n'ụzọ abụ n'ụzọ etu anyị si eme ka mkpụrụobi George Ọnwasanya na mkpụrụobi ndị niile kwenụ gara aga. Mmasị Immaculata Ofiabulu. Come out here. I know you're surprised. Ihe nji akpọpụta ya nwere ihe ọzọ. Oge ọbụla ụmụaka anyị ha mekwere nke dị ịkpọpụta ha anyị akpọpụta ha. Don't be shy. Last week agwụla agwụ ọ bụrụ na anyị na-anụ na news ABC Channel 7 gụrụ ya wepụta foto ya o wee bụrụ gịnị o dere ese maka Martin Luther King and ese wee bụrụ nke ewepụtalụ nke mmemme niile mere na Carson Civic Center nke ndị ABC bịalụ ọ bụ ebe anwa ka m na-egezi news were fụ ebe a na-akụ ya. Papa ya mara na mma akpọ ndị iwu anyị niile esome papa ya. So anyị na-ekene gị, keep it up, okay? And our kids, this is an example, doing good, doing what you are supposed to do. This is what we are praying for. Work hard, you never know where and when. Work hard in everything you do that is good. Keep it up. Thank you. Nwere oghere a ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. First time worshipers, anyị nwere any? If today is the first time you are worshiping with us here, of course, we have one at the back. We have one on my right. First time worshipers, we see them. We have one at the back. So at least 3 first time worshipers. We welcome you. Whenever you are around, please come back to worship with us. You are always welcome here. I wene kenezindo ụkọchukwu kala anyị ụka tata. Ha bụ ndị anyị maara ọfụma already. Ụkọchukwu Donatus Ekenachi ka anyị kụpụrụ ya aka. Wee na-ekenekwa onye isi ndu anyị ụkọchukwu Jude Uche ka anyị kụpụkwara ya aka. Daalụnụ. Ugbu a ka m ghọtara na iwe na-ata nsị kansụl ha kwụrụ ọtọ ka anyị fụa
until night time. Do not ask us to please time. I hope my pastor or my host will not be against me. But I want to let you know that how I appreciate your presence today. Moreover, my opinion that you make him known. Because he is our own saint, whether the church canonizes him or not. He is our unknown saint, and we know him more. I'm saying it because until recently, and I know like myself, many of us priests or religious from our Igbo land don't even know him. And we need to know him more and connect with him because he is our own saint. And we be for us our cause in heaven. So we need to acknowledge him and let him be part of us. That we have somebody by secret when advancing whom we should emulate in our lives. So thank you very much for. And I am privileged to be their chaplain. So yeah, we need more publicity. We need more teaching. We need more celebration. God bless you all. Thank you very much. The Lord be with you. Almighty God bless you in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Our Master said, let us go in peace to love and serve the Lord. Day 7.